Be anyị n'ụbọchị nke taata, inu anyị atụrụ inu na-ekwu maka na-asị ọ dị adị mma anyị chekwasịa ụkwa, ụkwa achọọ itiwe. Ọ dị adị mma anyị chekwasịa ụkwa, ụkwa achọọ itiwe. Kebe anyị atụ inu nke ka anyị kọwagoro ife wụ ụkwa, kọwa otu anaghị esi wee chekwa ụkwa, anyị kọwa otu anaghị esi etuwe ụkwa. Ana ụkwa wee mkpụrụ osisi dị n'ala Igbo a na-eji eme nri oge mgbe gboo, ma ibu ma kịta a ka ji wee eme nri, mana ọ garaziri ọnụ. Ọ bụrụ ebe niile ka ọ dịzi, ọ ndị too n'ọgbọ ma ndị bi n'ọgbọ ya ama. Wee sị ada adị mma and chekwasị ụkwa, ụkwa achọ etube. Otu a na-esi echekwa ụkwa, ọ na ana ka a na-akọ mkpụrụ osisi, ma ana efe na ka a na-akọ ụkwa ahụ ya, ọ na-eto buo mịta nne buo isi. Ka otu a na-esi echekwa na-achọzi ka otu kwesịrị ka otu ụkwa na-esi na-achọ ituwo ala. Mgbe ụkwa ya dazi, ụkwa chọrọ ịdọ were iwe wee daa n'ala ya egbu a napụtasị ebe niile mmekpọrị ka ị na-achọzi chọzi ịda chọọ ịdawu osisi ndị ọzọ agawa chọọ ịdawu eji nwayọọ daa. Anyị nwa chọzi ịda daa gbuo a chọọ ịdawu. Ebe a na-atụ inu nke nwa ka m nwee na onwe onye nọ n'oru oyibo na Maiduguri, ma ọ n'obodo oyibo, ma ọ na Kano, ma na Lagos, ma ọ na Ọnịcha, wee ebe abụ na-eme oru oyibo, wee bata ofu ụbọchị wee fụ nwanne nwunye nwa nwanne ya nwoke, wee sị ya, nna, ebe ị nọ ka anyị soro mgbagote ebe m nọ ka ị soro m chụọ ego ebe a. O wee sị okay, wee tụọ gị. O wee megide ife, kụzichara ya ụzọ, kụziere ya, wee tikwuo ya n'ọrụ ya nwazi ruo okwu ya nwa lụkọtazikwa ọkụ ya kakwuo nke gị nwazi. Mgbe ọzọ ọ na-emezi, ọ na-emezi ka ọ chụzia gị n'ọrụ, o jekwuoza ndị isi ndị otu ibe, sị nwoke mụ nwa ka eme ka a pụọ n'ebe ka a chụọ ya n'ọrụ. Onye nke omegidekwa chụkwuo gị nwazi n'ọrụ, ọ mana ọ nkwa ekpokọta ihe ebe nwa ọrụ ọrụ nke achụza anyị n'ọrụ ya naza ọsọ ọ na-abatazi na n'ime ọgbọ isi a oke abụ okeke ma ọ ife ọ na-afịa ahụ isi a ife ya mere m ma gwa m na m kpọgotere ị nọ ebe ahụ ị nọ ka emegidezia ọnụ ife iji ọkwụ m ụgwọ isi ndị ọzọ ka achụ ka achụza m nwa n'ọrụ ịza na ọdọkwa adị mma nchekwasị akwa, ụkwa achọọ itube. Ndị be anyị, ama na unu mụtara ife n'inu nke ntụ, mana ife anyị a na-emechi, biko tụsara m ozi nke ka ụwa niile, ka onye Igbo ọbụla mara ya ajọ nke ka inu nke nwa ruo ndị be anyị nọcha mba ofesi, ndị dị n'obodo oyibo, ka ebe marakwa n'Igbo bụ ife a na-eme eme, ka anyị tụwa inu Igbo nwa ka onye na wee na-atụ ya ma marakwa ya. Ndị be anyị, ka emesịa. Tụsara m ozi a, tụsara m ozi a, share, comment and subscribe.